Were ọjị a ka ị taa ya, ka ọ rụọ ahụ niile arụ site na Kristi dị nwe anyị. Amen. Nkwa ekwere Chukwu. O merie onye otu hụ batara iwere ohu mkpụrụ ihe ohu mkpụrụ ohu mkpụrụ ihe a matara ezigbo ihe na ihe mmadụ jiri ezigbo obi nye mmadụ. Igbo bụrụ nzem ọzọ, abịa n'obi nkwa ekwere Chukwu nwa nkwụ ife a na-achọ ọfọmiro, okenye nke tọkarịcha n'ala Ifite nke dị afọ 106 years bụrụ n'ime obodo Agụrụzigbo. Abịara m ọsọrọ m ọjị, nekwa na ife ozi wee sọrọ m ọjị. Ụmụnne m, asị m na ọ ga-adịrị ya na mma. Papa, ọ ga-adịrị gị na mma. Ị gaghị anọrọ anyị ndụ. Ibidobedị ebido, ibidobere ebido, ị ga-anọ Ọ ndụ Chukwu ka ọ dị ka n'aka. nka ma kpụkpụ akpụkpụ. Ọ Chukwu ka ọ dị n'aka. Ụmụnne m, asị m ka ọ dị ka ọfịa. Kama Amaghị m. onye m metere dị mma, Chineke sọta esonye ọsọ echi esonye.